N'ịgbaso nnukwu mbọ ọ na-agba iweta ọsịsa ga-atọ atọ nyegara nsogbu sitere n'aka ndị ntorobịa nakwa mpụ na alụrụ ala site n'efu na ndị ntorobịa mụtara aka ọrụ dịgasị iche iche ga-abara ha uru nakwa inwe ihe a na-alụ. Ministri Anambra steeti na-akwalite ọdịmma ndị ntorobịa achịkọbago ọgbakọ nkụzi ọrụ otu abalị maka ndị master trainers maka amụma One Youth Two Skills Initiative ya. Ndị ahụ bụ ndị a na-enye ọzụzụ bụ ndị ga-akụziri ndị ọzọ bụ ndị ntorobịa nwere mmasị ga-esi na kansụl ime obodo 21 nke steeti a ọrụ aka dịgasị iche iche. A na-enye ha ọzụzụ ka a bụrụzie ndị ga-anọ n'aka nke ọzọ wee zụọ ndị ntorobịa ndị ọzọ n'isi n'usoro kwesịrị ekwesị ga-alụpụta ihe wee zụọ ha. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudị ji akụkọ abịa n'uju. Na oge okwu ya na mmemme ahụ, kọmishọna na-ahụ maka ndị ntorobịa bụ Maazị Patrick Ayamba kwuru na mmepụta steeti gọọmenti bụ ihe ga-eweta aka ọlụ yana ọlụ n'uju na Anambra, nke o kwuru na mbọ steeti gọọmenti na-agba ime ka Anambra bụ ezigbo ebe obibi. Maazị Ayamba kwusikwara ike na ihe ji maka ya wee guzobe mmemme ahụ pụta ihe n'uju. O mekwara ka amata na mmadụ 21 ndị ga-enye nkụzi mgbe a malitere ihe nkụzi ahụ bụ ndị ga-elite elele $1,000,000 yana ihe ndị ọzọ dị iche iche iji wee mee ka ihe ji maka ya wee guzobe mmemme ahụ pụtakwa ihe. Onye bụ Managing Director Anambra State Small Business Agency Maazị Clem Chukwuka, onye bụkwa onye nyere nkụzi na oge mmemme ahụ, kwusiri ike na inye ndị ntorobịa aka ọlụ bụ ihe bara oke uru maka agamniru ndị ntorobịa. Onye bụkwa onye enyemaka gọvanọ na ihe gbasara e-governance bụ Maazị Tochukwu Ebeku kwuru na ihe nkwado ahụ steeti gọọmenti chọkọpụta ihe bụ nke a ga na-enebe anya na ihe ji maka ya wee guzobe ọnọdụ ahụ pụtara ihe ka ndị mmadụ wee lite elele kwesị na ha ga-elite na ya. O kwukwara na ihe ọgbara ọhụụ teknọlọji bụ ihe ga-eme ka mmemme ahụ dị iche ma baa uru dịka esi wee chọọ. Ndị sonyere na mmemme ahụ ndị gụnyere Maazị Martins Ralụ yana Nwaada Chioma Ajikwu bụ ndị kwupụtara obi aṅụrị ha dịka ha si wee soro na mmemme ahụ ma kwụsịkwa ike na ọ ga-enyere ha aka mgbe ha ga-amalite nkụzi maka ọlụ aka dị iche iche. Mmemme ahụ bụ nke enyekwere nkụzi dị iche iche nyegara ndị sonyere na ya ka ha ga-esi wee nye nkụzi ga-abara ndị ga-amụta ihe n'aka ha uru mgbe amalitere ihe nkụzi ọlụ aka ahụ yana nkali ụka gosipụtara na oge mmemme ahụ. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.